ego ndị Igbo butere ike na mba Afrịka niile nụ ma fa akaliga egwu nụ ụmụ Igbo na-emezi ọfụma jesa ụmụ Igbo fa butere ike onye obodo ekwelugo ụmụ Igbo akaliga egwu fa butere ike onye obodo ekwelugo ụmụ Igbo akaliga egwu obodo ekwelugo n'enu ụwa na-ada maka ụmụ Igbo akaliga egwu n'ezie na fa akaliga egwu a na-esi ndị nwere Igbo bụ a na-ama ka nafa akaliga egwu ụmụ Igbo obodo bụ na fa jelu baluofa bụlụ ike wee nata ụmụ Igbo na-agba mbọ kafa ji kalisia anwụli kafa na-enwenu oke olili ka eji mara anyị na ụmụ Igbo akaliga egwu ụmụ Igbo akaliga egwu ụmụ Igbo n'ọbụ m na-ekwu onye ọkụzụkọ mee itepụla ọkụzụ abịa ezegwu ngoli ugochimeleze nọ n'ọgbọ ego na-etili ndị odogwu ụmụ Igbo kalisia a na-akalisi na nkịtị ibe ji abụ Igbo erika Igbo adịrị izi ma ncha onye bụ onye Igbo nya kenebe Chukwu na nya akaliga ego na Chukwu na ọgọzi anya gọzi ọ n'enu ụwa ọrụ anya ka njikalisia ebe ọ bụ na itinyere aka nọ na aga ụmụ Igbo akaliga egwu ọ bụ afịa ka anyị na-azụ festi ka anyị na-agba ife ọ bụ na itinyere aka ife ọ bụ na anyị na-eme na anyị akaliga egwu ụmụ Igbo na-eje mba dị iche iche ka ụmụ Igbo na-eje palụzie n'enu ụba febulu ike wee nata ụmụ Igbo jembe nwilo na anyị na-agba mbọ kalisia na anyị na-azụ ọfịa nụ na anyị na-alụ ọlụ aka na anyị nọzi obodo oyibo nụ ebe anyị na-ebuli ike na Chukwu na ọgọzila anya gọzie n'enu ụwa na ebe ọ bụ na anyị ijelo na anyị na-emepe obodo emepe anyị bata n'ime obodo asala ọkụ obodo enwebe aṅụli mmepe bata n'ime obodo ụmụ Igbo akaliga egwu ka na-ekwu ụwa tụwa m ọzọ na m ga-abụrịrị onye Igbo maka gịnị na ụmụ Igbo akaliga egwu ụmụ Igbo akaliga egwu n'obodo ọrụ obodo ekwelugo ndị na-esi ngwafe sizi na ndị jụla ajụfe ekwetego ndị kwere ekwe n'afa kwesịrị ike n'ụmụ Igbo na-aba ha sobili agụsị ma gụnyere anyị ịmalụ n'ọbụ ndị ilo ogule ya n'ụmụ Igbo akaliga egwu ka mbụli gbasoro ụmụ Igbo gbasiri ike na mba Afrịka niile ọ bụ onye ka m kenelie Mr. Emeka Ngonade Emeka Brikama nwarupu akụ afọ nwa elota nna ya n'ụmụdị nkwa ụmụdim Nnewi Anambra State ọkpụlọka na Gambia The Big Masquerade Umanshinne CEO of Excellent Beauty Fashion in Gambia, dealers of all kinds of ladies beauty fashion and decorations, CEO
EE Ngonadi Ventures, dealers of all kinds of building materials, industrial tools, construction fittings and electricals. CEO of Triple E Group of Companies, dealers of accessories. Co-founder Long Life Club Association in Gambia, member of Nile Family Association in Gambia, member of Royal Family Club Gambia, member of Igbo community in Gambia, member of Nigerian community Gambia, the vice president of Akaraka Friends Club Gambia. Osimukene Lolia, Lolo Mrs. Chinyere Christiana, Ugo Chazula Chazue, Ahudiae, Igbo onye mama na mba Africa, onye nwadim Umudinkwa, Umudim Nnewi, Anambra State, Nigeria, Gambia based Dalolo, Kambulegu Musovodogu, High Chief, Amselen, Chukubogum Mosu, Ake Pushonwa 1 of Ntweke Ancient Kingdom, Chairman, Chief Executive, Jim Ansen Holdings Limited, Chairman, Chief Executive, Jen Hap Investment Limited, Chairman, Chief Executive, Anseko and Sons Limited, DKD Ohamma, one of Bamako Mali, Ike Jaba, one of Blue Diamond Club of Bamako Mali, the image maker, Igwe Bamako, ex-president and patron, Old Igbo Progressive Community, Bamako Mali, ex-president and patron, Nigerian Traders Association, President General, Ndi Igbo Progressive Community, Bamako Mali, founder of Idato Nation, Mali Chapter, Ezibonyu Munze Village, Ogume Autonomous Community in Ntweke Ancient Kingdom, Idato South, Imo State, Nigeria, Igbo onye mama na mba Africa niile, Mali based alụọlụ nụ. Nasimu Keneli enu Chief Aloysius Onnanna Nwosu, nwoke na ibe ya, one of Ugume Autonomous Community, President of Umunze General Assembly. Osimukene kweli enu Mr. Tedus Mbebu Omego. Osimukene kweli ezigbo nwa ya fụrụ n'anya nụ Engineer Harrison Oluchukwu Nwosu, ndị ọ ga-adịle mma. Yes sir. Abulegum Sovodogu Ezomogo Dalu, Elder Michael Ogugwa, Chief Afunwelo Tanna, Onyelemomba Nime Christ, CEO Makosin Worldwide Export and Importer Limited, CEO Michael and Sons Multi-Concept International PLC, CEO Makosin Complexes Scolaire Bilingual Nursery and Primary School, the President of Ndiodimma United Friends Club, pillar of Dakar Pioneers in Senegal, current Nigerian President in Senegal, President of Ndiodimma United Friends Club, National Patron of G7 Club of Mali, Founder, Ex-President and Patron, Anam People's Assembly, APA, Founder and currently President and Patron of APA, President Cycle of Friends Social Club, Dakar, 3 times President and National Patron, Anambra Progressive Union, Dakar. Osimukene Loleano, Pastor Mrs. Tina Michael Ogugwa, Igbo onye mama na mba Africa niile, ezigbo ndị Anambra State n'unudu so, Senegal based alụọlụ.
Kambulegu Mukenodogu Ogbuefi Obinna si Okonkwo Obi Coastal Road, Gambia. Ezi nwanyi dị asọ n'Enugu Ajaishi. Ekwusigo local government Anambra State. The youngest landlord na Gambia. CEO of Odimas Concept Nigeria Limited. CEO of Obi Okonkwo Investment Nigeria Limited. CEO of Obilong Global. CEO of Sidon Investment. Go dealers in all kinds of auto spare parts, trucks, cars, electricals, building materials. Vice Chairman of Ekwusigo Family Association Gambia. Member of Igbo Community Gambia. Member of Anambra State Indigenous Association Asia. The first treasurer of Young Dynamic Friends Club. Ejebuti Kenamba, Dubai, Germany, Cambodia, Pakistan, Thailand, Kenya, Istanbul, Turkey, Lebanon, Morocco, India. Osimu Kenelo Leano. Lola Mrs. Uju Ezinwanne Okonkwo. Osodiyeme Nwadimwanime. The First Lady Sidon Agụnwanyị na Gambia. Ezigbo ndị Enugu Ajaishi. Ekwusigo Anambra State, Nigeria. Igbo onye ama ama na mba Africa. Gambia base. Osimu keneli ya. Ezigbo nne ọfụlụ n'anya. Chief Sir W.O. Okonkwo. Ishi anyị dị asọ n'ichi. Ekwusigo Anambra State. Osimu keneli ya. Ezigbo mama ya ọfụlụ n'anya no. Let Lady Florence Onyebuchi Okonkwo. May her soul rest in peace. Amen. Ụmụ Igbo Nanya kaligegu Umbu wekwelugo Nigeria ekwelugo Umba Africa ekwelugo Nanya kaligegu Nanya kaligegu N'obodo Ụmụ Igbo Kambulegu Mukenezomogo Dogu. Chief Jude Ostashaha. Chairman Chief Executive Officer Jude 190 Companies. CEO Jude 190 Motor Spare Parts, Importer and Exporter. CEO Jude 190 Estates, Management and Lodging. CEO St. Jude Academy Nursery Primary and Secondary School. CEO Jude 190 Importer and Exporter Agencies Nigeria Limited. CEO Jude 190 Brake Parts, both cars and truck. CEO Jude 190 Worldwide Incorporated. Eze Shimeleze, one of Imeziowa Ojimoto Emogo Ezafoju. Member G7 Club Bamako Mali. Patron Alaba Friends Fun Club Bamako Mali. Member of Ndiodimma United Friends Club. Osimu Blegun Kenelo Leano. Lolo Mrs. Kelechi Florence Yaha. Mwanyoma Mama Chidalo. Ondezagu Ibudu, Enugu State, Nigeria. Mali base Nunudu so. Nenu Chief Innocent Kenechukwu Kenzo Cash Money. Kenzo de Paris here. Patron of G7 Club Bamako Mali. Chairman Chief Executive MK International SAR. Fashion and Designers. Chairman Chief Executive Kenzo Cars Worldwide. Chairman Chief Executive Kenzo Logistics. Osimu Blegun Kenelo Leano. Mrs. Marianne Kenechukwu
Mama Chikanso nwanyị obiọma, ịbụ onye ama ama na mba Afrịka niile, ezigbo onye Nkwele village Ọka South in Anambra State, Nigeria. Malibu Ezinedoso, Honorable Chibike Okpara, CEO of Chibike Holdings Limited, current treasurer, Idato Family Meeting, Cape Town, South Africa, member of Nigerian Union, South Africa, executive member of Diamond Friends Club International, Cape Town, South Africa, member of Ndi Odimma United Friends Club, Edudu Nwachinemere Worldwide, Ogaranya Obi Adiosha 1 na Uzi, Idato North Local Government, Imo State, Nigeria, Edudu na Stellenbosch, Cape Town in South Africa, Onyoma Christ na Cape Town, South Africa, Papa Sobechukwu and Zimachukwu, Osimukenelolia, Mrs. Uju Okpara, Ojugodia nwanyị ọma, nwanyị mobi di ya, ịbụ onye ama ama na mba Afrịka niile, onye Imo State, Nigeria daalụ ọlụ. South African Ezinedoso, Chief Femis Ike Ọhaneze ndị Igbo 1 na Dakar, Senegal, CEO of Abana Autos Mercedes-Benz importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal, Agune Chamber 1 na Enugu State, Agune Chamber na Dakar, Senegal, Ojule Mogo na Dakar, Senegal, Chairman of Dakar Importers Association, Dakar, Senegal, Pillar of Igbo Welfare Association, Dakar, Senegal, member of Dakar Pioneers, Senegal. Osimkenelo Lianu, Lolo Beatrice Uche Chukwu Ugezumbae, Igbo onye ama ama na mba Afrịka niile, Ndị Ezeagụ, Enugu State, Nigeria, Senegal based n'Unudoso. Ekene dịlị Ọzọ John Atiko Okechukwu, Igbatweku 1 of Igbo Land, CEO of J Global Company International, the governor of Anambra Progressive Union in Senegal, the Amobiara of Great Earthquake Brotherhood, member of Oganigwe Social Club in Dakar, Senegal, member of Senior Citizen Club of Anako. Osimkenelo Oleanu, Lolo Mrs. Obioma Anthony Atike, Obidia, Onda Nakobwe, and Ayamelun Local Government, Anambra State, Nigeria. Ịbụ onye ama ama na mba Afrịka niile, Senegal Ezinedoso. Kambulegu Musobe Maazị Emenike Mokwụgwọ, Mbakwa Bogide, Menike Worldwide, CEO of Rapon Global Resources, importer and exporter of all kinds of motors, chairman of Mbaku Progressive Union, Morocco, executive member of Igbo community in Morocco, member of Ọhaneze ndị Igbo na Abuja, Nigeria, member of Mbaku in Diaspora, member of Anambra State Community in Casablanca, Morocco. Igbo onye ama ama na mba Afrịka niile, from Umudiana, Amezika in Anambra State, Nigeria, Morocco based Ezinedoso. Osimbulegu Nkene Chief Basil Ifeanyi Chukwu Bata, Ọkụna Gbọzọrọ 1 na Mbakwa Bogide. Osimkenelie Nze Chinedu Mokwuo Okika, Mayor Wangaji, Eku Eji Ekute Ofe, Okomoko, patron of MPU Mbaku Progressive Union Morocco,
ex-eze ndị Igbo in Morocco. Osim kenelianu obum na Morocco. Bunem CEO of Shen Commercial Synergy Limited, Secretary General MPU Morocco. Kambulegu Musowe Honorable Odogu, Honorable Azubike Uzomo Konkwo, Mwanwe Nitugo, one na Ojoto, Anambra State, Nigeria. CEO of Samzup Corporate Wares, South Africa. Importer and exporter. Dealers of all kinds of cars. Chairman of Ojoto Development Union, Western Cape, South Africa. Chairman of Idemili Union, Western Cape, South Africa. Secretary General, Empire Friends Club International. Vice Premier, Diamond Friends Club International. Member of Ndi Odimma United Friends Club. Osim Kenelo Oliano, Lolo Mrs. Chinenye Dolly Okonkwo. Sweetie Wanyoma, Igbo onye ama ama na mba Africa niile. Ndị Ojoto, Anambra State, Nigeria, South African based unu doso. Ụmụ Igbo akaliga gunu, ụwa to ụwa mozonu, na nga bulilo onye Igbo, maka na ụmụ Igbo akaliga gunu, anamaka, obodo bụ n'Ijelu, mụ ifuru anọ onye Igbo gbalaso nataba, ụmụ Igbo akaliga gunu, nafa na-eme ọfụma. Kennedy Lezomogo Odogwu, nnukwu mmadụ nnukwu Odogwu, Chief OC Canada, Ogbuefi Nnanyelugo, Ana-Egbu Achara Ana-Eto 1 na Guinea Republic, CEO Canada Fashion Guinea Republic, Cabinet Member of Obiaku Palace, Ohaneze Ndị Igbo Guinea Council, Member of Igbo Community Guinea Republic, Member of Imo Progressive Union Guinea Republic, former Treasurer Faithful Brothers Association Guinea Republic, Chairman of Ijele, former Treasurer Faithful Group of Companies Toronto, Canada, Member of Izuna Age Grade of Ebeke Obibiezenna, Owerri North in Imo State, Nigeria. Osim Kenerian Chisomaga Osinachi, Mublegum Kenelo Leano, Lola Mrs. Chimamanda Nkiruko Osinachi, the manager of NK Canada Fashion Trade Fair, Lagos, Nigeria. Unubunde Mama, Namba Africa Nine, Ndi Imo State, Nigeria Dalun Olunu, Guinea Base. Kambulegu Kenezomogo, Chief Gabriel Akachukwu, Ogbuefi Ezerishako, CEO of Gabsi Express Trade, dealers of all kinds of motor spare parts, importer and exporter, CEO of AG Motors Transportation Gambia to Nigeria, the current president of Royal Family Club in Gambia, member of Obi-Wan Social Club Gambia, member of Long Life Family Club Gambia, member of Likewise Mind Family Club, chairman of all chairman of Igbo Association Gambia. Osim Kenelo Leano, Lolo Mrs. Antonia Chinyere Akachukwu, Odoziaku Ezerishako, Unubunda Mama Namba Africa Nina, Unduru Agunewi in Anambra State, Nigeria, Gambia based in Unuduso. Chief
Basil Ifeanyi Chukwu gbata ọkụ na-agbazara 1 na Mgbakwu Abogide, CEO of Oku Shop Nigeria Limited, CEO of ọkụ na-agbazara Global ọkụ na-agbazara Worldwide, former Vice Chairman of Igbo Community na Bamako Mali, former MPU Chairman na Morocco, General President Mgbakwu in Diaspora, Chairman of Anambra in Rabat, Morocco, General President Integrity Club in Morocco, Address ndị Igbo na Morocco, multiple Chairman ọkụ na-agba ọzara, Igbo onye ama ama na mba Afrịka niile, onye Mgbakwu Abogide, Awka North Local Government Area, Anambra State, Nigeria, Morocco based alụọlụ. Kabụlegwu m kenye okpotokpo nwa Mr. Iwunze Uche Nelson Enyudo ka mma 1 na Chimbieri, Eda Ụmụ Mbieri na Senegal, Uche Bowas na Portugal, Uche Mbaye na Senegal, Ọgbakari Ọjị 1, Azụaka Enwe Nkwụkwụwa 1, Mmecha Ọhịawa nke izizi na Dakar, Senegal, Mmecha Ọhịawa nke izizi na Bamako, Mali, Mmecha Ọhịawa nke izizi na Guinea Republic, Mmecha Ọhịawa nke izizi na Algeria, Mmecha Ọhịawa nke izizi na Gambia, Ogbueri ụzọ ndị egwu Igbo Highlife na mba niile, an international music promoter worldwide, founder of Dakar Pioneers in Dakar, Senegal, founder Ndị Ọdịmma United Friends Club, founder of Akaraka Friends Club Gambia, member of Alaba Alaba Friends Fun Club Bamako, Mali, member of Imo Progressive Union Bamako, Mali, member of Links Friends Club Cyprus, member of Obi-Nwanne Friends Club Algeria. Osimukene Lolea Lolo Mrs. Iwunze Mary Blessing Ọkadimma Nwokoro, Eze Nwanyị Udo ka mma, Igbo onye ama ama na mba Afrịka niile, ndị mba itoolu Imo State, Nigeria, worldwide base. Akene onye ọ ga-adịlị mma o, Honorable Chief Chinedu Okoye, Idenwe Ọgaranya 1 of Umuemu Anam, Anambra State, CEO Edu Benz Papa Ada Holdings, founder of Royal Family Club Gambia, founder and chairman After Work in Gambia, founder of Good Friday Gambia, chairman Anam People's Assembly in Gambia. Osimukene Lolea Loro Marion C. Okoye, Ọmọ obi di ya, Ezinne Mama Ada, Mama Favor, Mama Chinenye Nwa, Mama Ima, Mama Ngozi, Mama Daniel, Eze na-azụ ọra na Gambia. Unu bụ ndị ama ama na mba Afrịka niile, ndị Anambra State, Nigeria, Gambia bezi n'unu doso. Kambulego mukenenu n'odogwu Chief Alozie Nwanganga Akpụ, Akpata akụ eruo ụlọ, isi shie ndị Igbo na Guinea Republic, Ogbueri ụzọ ndị egwu Igbo Highlife na Guinea Republic, CEO of Key Roles Ventures International Limited, Secretary General Nigeria Igbo Community in Guinea Republic, Financial Secretary Nigeria Community in Guinea Republic, Palace Secretary Ọhaneze ndị Igbo in Guinea Republic Council. Osimukene Lolea Lolo Mavina Chidimma Akpụ, unu bụ ndị ama ama na mba Afrịka niile, ndị Ogbo Hill, Aba, Abia State, Nigeria,
gịnị bụ ezinụlọ dị sọ kabụla egwu m kene ndị odogwu Mr. and Mrs. Ugochukwu Ibaka, the Gallo Worldwide, CEO of Ugo Best Electronics and Electrical Spare Parts, member of Iyala Family Meeting in Gambia, member of Igbo Community Meeting in Gambia. Unu bụ ndị ama ama na mba Afrịka niile, ndị obisi ụzọ Iyala in Anambra State, Nigeria, Gambia bụ ezinụlọ dị sọ. Kambulegu musove ndị odogwu Chief Bereme Uchendu Chinemere Ọgbapụrụ mmiri na Desert in Odonko Kingdom, CEO of Ọgbapụrụ mmiri na Desert Foundation, CEO of Bureau de Change Togo, member of SDK VIP Igbo Men, member of DK Diamond Social Club Lome Togo, Vice President of Mbise in Dakar, Senegal, Karisia, one of Mbise, member of Odonko Kingdom, Dakar, Senegal, member of Ndi Odimma United Friends Club, Osim Kene Loliano, Lola Misi Chidimma Uchendu Chinemere Ugogbe Eja Uzo Ochendu Ọgbapụrụ mmiri na Desert. Unu bụ ndị ama ama na mba Afrịka niile, ndụ bụ ise Imo State, Nigeria, Togo Bez na unu doso. Kambulegu Musovu Odogwu Honorable Shilo Chukwudi Nwamkpa, Uduako mmiri 1 na Ụmụahịa, Uduako mmiri na Gambia, Agogo ndị Igbo na Gambia, the man that speak for himself na Nigeria community in Gambia, Ubuweruzo ndị egwu Igbo Highlife na Gambia, CEO of Kanasa Group and Sons, dealers on stationaries and business center information technology, specialist on data programming and applications, former financial secretary Igbo community in Gambia, current financial secretary Old Bende Association in Gambia, current PRO Igbo community in Gambia, onye amụrụ na Obieze, Eze Hiogu, Eze Kacha Eze, Eze Ocho, onye ama Igbo Ubakala in Ụmụahịa, Abia State, Nigeria. Unu bụ ndị ama ama na mba Afrịka niile, Gambia bụ ezinụlọ sọ. Kambulegu muke n'odogwu Mr. Timaya Chidebere Obi, Chief Akajaku 1 na Freetown, CEO of Good Link Enterprises, member of Eziwanne Club in Sierra Leone, Freetown, member of God's Aseret Brothers Club in Sierra Leone, Freetown. Osimubulegu Kenelo Oleano, Lolo Mrs. Ifunanya Lovet Obi, nwanyị ọma. Unu bụ ndị ama ama na mba Afrịka niile, ndị Agụ Obu Ụmụmba Ezeagụ in Enugu State, Nigeria, Sierra Leone base n'unu doso. Ụmụ Igbo n'anya akalige egwu, n'ezinụlọ anyị bụzi ike iri bụzi n'enu, na ọ bụ Chukwu bunyere anyị. Ụmụ Igbo